ma ndị na-egide ha na-anọ n'aka ha dị na ya UD ọbụ ya ka ochi na nwata na UD aka ya dị na ya ndị onye aka ya nọzizire nọ na bọọsụ na-agwazi onye ahụ na-abụzi ozi manipulative na ya nwa mara emechi ọnụ wee ezigbo mmadụ Chineke gbakwa gị ọkụ February babe ọ gị wee gbagote ebe a na-eme competition isi ọrịka kpọrọ isi ọrịka February babe ngwa next competition bịa siri anyị ofe ka ahụ anyị nọ ebe abịa na-agba ọsọ ọ dịrị ka bịa amaghị o ji gba ọsọ ọ dịrị ka bịa amaghị o ji gba ọsọ redemption bịa dị n'ime onwe gị bịa na ọsọ adịghị na ofe ọkwụrụ wee ficha onwe m ọnụ na aka m nakwa echi swita eje soro okporo ụkwụ m kpọọ m isi akpọrọ alibat isi ga dịkwa ka isi alibat azụta swita siri gọm ọkwụrụ asị ebe ọ na-eme ka ọrọ ndị ma na-adịzi ma na chọrọ iji abịa na-anya tishu ebe ọ na-eme ka ofe gbara mmiri ọ na-esi aka ọrọ anaghị madam nke ị na-esi aka ọrụ otu ịchọrọ iji emere gọọmenti eji anya shu gọm ọkwụrụ ahụ ọgwa akụ ndị ha na-akọrọ m swita iji ala ọkwa m ọgwa akụ ndị ha nko ọgwa ha na-akọrọ m ndị anyị ụfụ ga-ewe judu na nna akwụkwọ ahụ ị ga-asa na-agbagbo ụmụ ọ dịghị available isi na ọgwụ adịzi ndụ m judu na nna na-esa na akwụkwọ agbagbo ụmụ ozugbo afa ndị ndị your signature sosi m nwere ike igbere bụ ụlọ na onwe ihe ọbụla a ga-eme ebe a na-emebe bifo a ga-eme gị ebe a na-emepe onye ọzọ gị mee ya enjoy Steven Stam na eyibosas agba egwu o nwere vidio nche igosi nọ na vidio ahụ ihe na-apụ Steven n'ọnụ karịrị vidio ahụ nọ mbụ audio and vidio ahụ hai ijiri eme life ọ ga-atọ mana ọma mbụ audio mana ihe pụrụ ya n'ọnụ etago mbịa na-eche njikwa ahụ onye nke a na mba na-eche njikwa ahụ onye nke a nke onye dị chenji ahụ onye nke a ihe na-apụ Steven n'ọnụ origa mana ọ sị na bụzụz na-abịa agba egwu na live ịmụ na mụ na Steven nọ n'ezigbo competition onye mụ na Steven gara mmemme amụta ezigbo ihe o mmemme amụta ezigbo ihe onye ọbụla mụ na nọ na a na-epe ezi attention nye onye ahụ na-eme Oh, yes, you're bad. But I pray to you with that voice. Watch her. Yeah, today Steven on negoshi. Ungale jono na koloni. He ona mtego ya lembo la tayari. Ole na basaga wimige. Yata go we yeni no nwere ebe a no goshi ho. Yeni no nwere. Jorama obidere ebe ahụ. Unu voice ahụ na-agba ọsọ. Na-ede ihe niile o nwere. O tego mụnụ agwụghị ka ọ dị ebe a. Nzi ka ọ dị ka ụsụ na. Ọcha. Ọmarịcha ahụ m nwere na-afụcha ahụ ụfụ. Mmanwụ ka m na-ama ọsụ ihe na-afụ m ụfụ karịrị. Ị ga-ahụ ka ọ dịzi ka ụsụ na ị ga-ahụ chere ihe na-ele na ya. Ị na-abịa sị na m na-agba egwu.
ngwa na-eleni ya m ga-ahụ ka ọ dị na-ahụzie ka ọ dị bifọ m ga-egosi unu achọ m ime volume increase asịga mama na ọ gbadara agbada nke m na-ebugide anyị ya o gosi akwụkwọ onye agwụnye ajụgo ụlọ na-eme ya akwụkwọ ya agwụnye ajụgo ụlọ oge mma nke a wụ marriage certificate ha ekwuru ka ọ dị na wọcha ị ga-ahụ na ọ chọrọ ị na-adị ka m dị ka ọ na-adị akọ ya gbara ọtọ wọch na-elekwenụ ya ahụ na-eleni ya ahụ ọ nọ na laif mgbe ahụ ọ kwụ n'ọkụ nụ ọkịta ekwuru ka ọ dị n'ebe a ọ nọ na laif ipụta n'ike ya na-elekwenụ ya ọ ga-eje ite ezigbo bọsasị nke oyi n'ukwu rere ere na-elenu ọ dịghị prad nke oyi n'ukwu nchakwala ya azụ ịga na nke oyi n'ukwu na-acha bluu ka o je iteze nke ọ ga-eji bịa meshuo wọcha na-elenu ya ha niile chọrọ ime ka bụzụ ụzọ ihe ọ na-achịtara nke o ji emeshuo ka ihe hụrụ nwere plan ịhụrụ ya pịam ọgwụ onye a na-ekwe ya ị ga-ahụ ka ọ ga-esi nọ n'ihu ebe a na-awaka mezie onwe ya oge ekwu n'ọkụ oge ịwụ mechalin taya bristone firestone ị na-ahụ ya ihe niile anyị na-eme na-adị ya ịnọ mgbe ahụ ọ dị ka mmadụ kịta ọ dịzi nke ụsụ kịta ọ dịzi ka ụsụ abụ hụrụ ya na onwe ya onye a ga-apụta ejisi gị ị na-etoweke mgbe ahụ ọ dị ka mmadụ nwena vidio ka m letere hụ na ahụ ọmama ihe m na-asaid ọ mere ịgakwa mụọ shọpịn because enwetara m vidio last week ọ dị gabụ ịhụ mgbe ọ dị ka nwoke ihe ọ dị ka mmadụ ịhụrụ ka onye ọ na-eme ihe ọ na-egiri ọnọ n'ihu laif wụ deite ma bọsas dọ amụ ya dọ ugwu ya dọ ihe niile ọ nwụsọ play again onye na-amụ ya onwe ya ọtamụ ya dọ ugwu ya ọchịkọ onwe ya ihe niile na-eme na-agụ ha onye ka ihe niwe ihu na onye ọbụla nọgị nso gị na-enọ na kọmpetishọn ejekwala dọọlọ na-ebe ya atenshọn ụzọ ọ gbachara egwu a ọ dị ka ọsụ ebe a akwasị nsọ ahụ ọ dịzi lekwa onye a nọ na biskit lezienụ ka ọ na-edele edele lezienụ okwu ya ahụ o ji eme show lezienụ ka ọ dị steady hey ikuku mpe ị ga-agbasa ga oge ị chere iti mkpu Monday day night na ọ dị izi ị ga-agbasa ga na hụrụ onye na-abịa ọpụta na agụnkwọ enweghị ọ na-arụ ọpụta ọbịa na-eche ike keka ụmụ eche were nwoke na-eche ike siriọs uru ka ọ na laịf ife efe ị agwa laịf gboo ị ma amakwa mgbe ihe a mere mụ ya onye agwa last week o mụ na mlakpo a na-apịrị saga egwu na osu na ọ dị abụzi ụzọ ụgwa the first one m gosiri onye na-agba saga dị immigration
onwe ya na-agwa mmadụ ọ na mple ya ọ ga-adị ka adọsụ imigreshọn nwere ike ọma laik ya onwe ya na-agwa mmadụ na ọgwaghị imigreshọn na laif ahụ ihe ọ bụla a na-ekwu n'ọnụ mple ya ị ga-adị ọsọ oke Sorry, play that one back again, that old one. Hey, good evening. Good evening. Your network It's no network. Can you hear me now? Can you hear me? Yeah? Okay, can you hear me now? Yeah. Okay, the first one you played, I was not here. Can you replay it? Thank you. My other accounts are the BMG now. I just some JK. I saw a business account. Oh, because of it, no. It doesn't let it. Give him that replay, yeah. Sorry, really, sorry. Just do it for my sake. Thank you. God bless you. Put on. Oh, when I remember, I am a mobile than the go. I know funny name arise. Obuzus na racha kunche no somenta na ebe akwa ego ahụ. Ịma siri na edobe ahụ na ego ahụ agbasa ya. Na ọbụ ego nke ọ na-fight ma ịjụ ego ọ na-fight ọma ahụ. Siri mere emume amara na onye ọbụla gị na-elo. Onye akaba gị na-eme ọfụma ọ na-epe ya attention. Envy, jealousy. Ọrụ kịta gị ga-akwụsị ịgbasaga. Siri na ị ga na-agbasaga. Enwere m ike osi ka m nne gị ma agụwa ma old giza judu nna ka m nye ya n'ụlọ echi achịchachigo ma vidio ebe ahụ sawaiti si na-ekwu oji amụ judu nna ọ bụrụ na judu nna imepe echi ọ na-ekwu okwu amụ ahụ mpile ya ka ndị mmadụ nye ha ọnụ ha n'ọnụ sawaiti m ga-epile ya tomorrow na ọ na-ekwu okwu ị na-ediri m ya adreesị ọ bụ nke Steven ka si gị mee your own judu nana your own that is something na ebe akwa na betray ya o kwuru a lot even my Steven ma bụ o kwuru a lot about you egego m ya ebe atụtago m the video o kwuru a lot about you ma nke judu nana ka m chọrọ mba ka m request ọ na-adịgo ọsịsọ oge ọgwa jikwa esebe ya I think this is playing the first video. I'm playing the first video. Ọ na-egosi shoe ya shoe ka ọ na-egosicha Nike emti akpa Nike ka ire ahụ na na-egosi ya na-egosi ọ na-afụkwa ahụ ụfụ agwagbu na ụlọ anya vidio wụ 16 minutes o toro ogologo ọbịa m ga na-achọ m iplay ya ọ na-egosi shoe ihe niile anyị na-eme ọ ka maka immigration mere machi play ihe a akada aka ichi gbogbo elu onwe gị n'ọchị lekwa ọchị gị dị a mgbadata ya ebere mma ọkwụ n'ọkụ bịa gbara ya game ka m hụ gị Chineke gbaa gị ọkụ bịa na egame bịa pụrụ na ndịrị ọkụ ahụ eji Steven eji adụbeghị m nọ na-egosi iwu na ihe niile anyị na-eme na-agụ ha ịghọtago nọ na ha enweghị opportunity ha kakwa enwe ego ha kakwa gaa skuul ha kakwa ma mma a na-achụkwa ha ụmụ anyị na-achụkwa ha anyị wee nweta ego onwe anyị ọ na-abịa o gosiri egosi ma shuu ọgwụgwọ na osu ogoro ọhụrụ n'ọlekwa akpa m jigo ya gosi empty bag ọ na-emere kpamkpam mbịagoro mmete ya ka m bịa gosi wọchị ma
lekwe wọchị ma nka gụrụ ego lekwe na ya o lekwe ya mbịa gosikwu ya ọ dịkwa n'izi kọpịrị ya ka ị gọgụlụ ya ka ị mara ego ụlọ ọ ka agba n'aka lekwe ya ebe a ka ị na-ahịa ya gọgụlụ ya ka ị mara ego ụlọ ebe ị gosinwuru shu ọwọchị m gotozi shu 3 ka ezigbo ya ma ngosi ya imegbuola onwe gị ụmụnte Jasmine emutuziri mmadụ imegbuola ọ na-egosi akwụkwọ o ji lụọ nwaanyị ị chọrọ igosi ihe niile nwa ka ntị emutu ebe a ndị begodi ya n'akụkụ wọchị m ka ị na-agọgụlụ ya ekwe ebe gọgụlụ ya lahịa gọgụlụ ya adịghị wọchị a ọ kwụrụ ọkụ ọ chọrọ ịgba ọtọ na kamera nwanne nwoke kwụ n'ọkụ oyibo efe ịnụ olu ebe a ihe ọ na-eti kpọsasị kebụl o yiri dọkara adọka n'okpuru amị ya koje ite ọzọ oje ite ọzọ ọ na-ezi bọsasị abụọ bifo pụtara kamera enyi na ogburu oge ọ na-abọ nke ọzọ abụọ n'ala akpati o tiri na sevis akaụntụ ọ na-abọ ya abụọ ọya ihe anyị na-eme na-agụ gị sọmabọdị na-agụ gị ọdọtịa ya oge na-egbu n'ọkụ shawama onye nke a na-emegwe skrin rekọdụ ọ ka na-adọkwa pichọ mechara nta ya etikwere m n'ihu ọrụ ọlụchidekwe mgbe itiri m n'ihu ọrụ dị a okwere nke ọlụchi ibe tiri m n'ihu ọrụ onwe nke mmadụ anọ na ya ịhụ na peji ma n'ọgwa mụ dị m anya onwe nke mmadụ anọ na etiri m n'ihu ọrụ ebe chọtọ n'azụ kamera ụmụ hụrụ etikwuru m n'ihu ọrụ Buzuzu, that thing you did was exactly what you did now that he screenshotted you and called you Baba. That black boxers you wore now dragged it. Now see now. That was exactly what he did now. That was the same thing. Yes. Yes, now drag it up. Yes. I'm with your business account. Can you run now? Okay, that's you. We're just talking. Because of immigration, they are trying to play, yeah. Owo ya na-esi n'ọnụ ma owo onye a na-esi n'ọnụ mmadụ na-esi n'ọnụ ya pụta. Owo onye a na-esi n'ọnụ ya pụta. Ya ga-ahụzi immigration na-asị immigration. Bụsịsị mere gị nke a, bụsịsị mere gị nke ọzọ, bụsịsị mekwe gị nke ọzọ. Ụmụ ya ibu na skrin nke ọ nọ, iburu nke m ụgwa out of that day Viking ji oju utu m. Na nke a na ọ na-agbasa ga ka o mee ome achịbọ. So ihe anyị na-eme na-adịcha ụnụ ụtọ. Iwu na pure jealousy, envy. Onye na-afụ n'ihe niile a. Nke a na-akpọsa white na shop ya mechiri. A lot of shop mechiri.
Ị ga na one video Ibeku ashare mo ebe ọ na-ekwu okwu Ibeku. Also spend the 500,000 ala onye afọ onye 100,000. Na ọrụ na ọkịta na ndị expenses dị ya n'aka na ọma mbe mefu ndịrị ga no ndị na-adachi gị ga-ada adachisi gị. Ịma ị na-eri ya ka onye yahoo. Ị na-eri ya because if it's not permanent. If it's not permanent job, need to go hand in ọrụ. A lot of people ga na-ama n'ihi ya na anaghị na-emepe a na-ahụ onye ewu n'ọwa ya oke ị na-egwu ha. Nke a na-akpọ Jinabi, agbaji m na ihe a kedu pozishọn ya? Anọ na-emu nwa, Uju nwa amụọla nwa. Abịa n'onye alụrụ nwaanyị Amerịka alụ, official, married and married and dusted. The day Jinabi post picture, Sawai na TikTok, they are my favorite. Sawai they post a picture with na WhatsApp. The same day, they are my choice. Crazy position Jinabi. Now, crazy position there. Position I get on assistant girlfriend. Call Uzi. Call a woman without no choice. That's why you all got one. A woman without no choice. You might want to let them. I am going to foreign able to get it. Oh, my name is Bruno. I'm happy. Come manage with any no trustless woman. Was that position here now? I'm not going to man because you way off my vape now my time because I'm thinking you got won't again. Jinabi, what is your position? With question mark. Everybody like it is not sign here. I am not here high guy here. If I see the little to Balaka, where I can get it. Over here, they come down. But simply they can gather. That I am question can be. I don't only start there in a couple of days. I have a lot to tell you to ask. He was Sakatami on. It is to buy the bomb marker. Sesre. What is your position? I want a lot of windows around. You know, don't get position. No, I say any woman, how many women can get a hand in the here? I don't know good nature. In God, I'm go with no condom, go with no condom, go with no condom. Obukoya. Muna basi mapozila ona tokwala mefe na kwandre apozila ha ka uto no nkete okwa yu na abakashi ahụ apozila ha eme ka mna ga ro from there to apozila ha iweteze saka ga iji nwa ga ekpa isi asọ akpola ha sokwanu mefe ka mna na aracha aka please oh akpola ha ngba achọrọ gị fa u ga ese mefe ali si tata ni ndo ni gbadoro bi n'ori izo ike. Anyway, let me keep my word. As my mama Bozi. Rudy Johnson. Kezim being with Rorwa. Oiba can put him there. Kezim being with Rorwa. Nuna Bankuru Afa. In a disappointment. But I never go last time. Who disappointed her? I can be active. I can be ready. I can be all. By now, we see something I can. So now I couldn't make a bozozo. What are you doing? With you, couldn't you unite? I paid through Alpha. Who's you unite and everything? Unjis way, here, Pushisha. Unjis here, Pushisha. Madame Bobu Benji. You don't notice some other by Saga. But this is nobody. Benjata Muhana Boss, so that may Popia. It's nobody. Only come California, Nicolo her.
one anyị na nka m na-ekwu okwu ndị na-achịkọta ekwu ọnụ na mba aga m ekwu okwu onye ndị na Benjin na Disen League na amachọ mba na nke emere Benjin na-ekwu na Benjin ga ka ọ bịa sịa gị nwaanyị goro gị niile i nwere n'ụlọ gị onye mere ga na-ekwu onye ga-anọgo na bịa ọtọ ịnọ na be gị ịgba kamera atọ ọnụgo n'ime gị ụta atọ n'ụta atọ n'ọkụ ịrụ okwu obi ka m dị alisi ọmasị na aka arụta ego na Amerịka ọtọ n'ọbụ ya ọnọgide ọrịgo n'elu oche ahụ bọ ya ọchịrị ofu ugbo ya pra ọnọgide ọbala gụ na ụlọgide ọgọmi dị na n'ala nkịtị ọ na-akwụnwuru ụgwọ ụlọ gwụọ bil kwụọ ụgwọ waifa mgbe ọ bụrụ ịkwụ bil kịta ụgwọ ije were 200 euro nye landlord n'aka ka ibi n'ime flat ya mba onwe ya wee bine onwe ka m bịa kwuo okwu ya okwu na-agba atach na ọfọ ya oru mgbe ndị bido ịkwụ bil onye chọrọ ọrụrụ ọrụ ka nwoke m na-enwe okwu ọtọ na onwe bil ọ na-akwụ ọ ga-akpọgide na obi atach na Italy because of family ya nwunye be Benjin na nwunye ya kwesịrị ibi n'Ọnịcha ka nwunye na nwunye ya gaa n'ezigbo private school na Osina ezigbo private school na village ha ọ kpọkọta nwa na ụmụ ya na nwunye ya na Ọnịcha were aga n'ezigbo skuul ndị mpaghara obodo oyibo ọrụ na village na-ere ka aka ọ na-akwụ ụgwọ ụlọ alizi every month oche ekele ego na ọ ga-enye landlord every year kedu m ga-ekwu maka Benjin a onye nwe nwere ike na nwa ya na-ara ibisi ọnwụ ya na-esi aja n'aka aga community primary school ụta nwa Benjin ọ na-etali nwa ya agaghị Shoprite before onye nwere ga na-ekwu okwu nwa ya ga Shoprite na ọ ga-adị aka ọnụ na New York airport onye nwere ga na-ekwu okwu a na-ekwuzi okwu ịga ịba plane a na-ekwu okwu na nwa Benjin abụghị plane ga Lagos ọ ga beach kedu ihe nwere ga na-akọ kedu ihe nwere Benjin ga na-akọ asị n'obodo Igbo akpụkpụ na ọ na-akụ Mr. Beans na ụta fried rice dị na enwere ike ebe eme wedin ka nwunye Benjin oge a na-eri fried rice ebe emere ebere ya ebe ha ga na-eri ezigbo dị lọ fried rice onye mụ na ga na-akọ onye ọ ga-wụ idere m nara m adị ekwu maka ya ose ka m kwuru maka onye a kedu mụ na Benjin ga na-akọ ibiri m na township kwụrụ ụgwọ moto na township kwụrụ ụgwọ keke onye bi na village ọ na-akwụkwọ ahụ Idris is 11 years ọ nọrọ obodo Igbo sịrị mba nọ n'obodo 10 years nsị nọgoro na half ọ sị na ọ gbasa gị ka e were ya nọ na half ka ị nọgoro 6 na half ijebe hụ nwunye gị anya anyị kele nwere ịnọ ọfụma nwunye gị ga ọgwụgodi northern boat mgbe northern boat nwere ebe ọ ga-adịgide ọta nchara o nwere ebe ọ ga-adịgide ọta nchara onwe ndị iji ụgwọ ị na-eme ka ị nweta ezigbo ego ịbata ka ekwukọnata ijide 2,000 euro ị ga-alawu Naijiria village ka ibi 2,000 euro 3.something million ịgbago tiketi ọredi ị na-eri ka onye ị na-eri nwadụ n'ime ị na-ejiri ị ga-alawunu ha esi ịgbangawa ebe ndị gara ọfụma gara na ada m ekwu okwu Benjin biko eziokwu nna m unu ọ na-agbasa ka dibịa na-agbasa ka ọpụtakịta ihe ọ ga-efokọs wee ego oshi poverty ọ poverty ọwụ fọt ya eziokwu poverty na chibura since 1.5 or 1,200 euro otigo 2,000 euro na akpa so the minimum expense is 3,200 euro ya n'ọnụ obodo oyibo
ibikwa okwu ọnụ ya aka ọkparịwa ma ndị ga-edobe ya n'ụlọ na-enye ya nri dobe ya n'ụlọ kapet ọkparịwa ha ọbaka ha obenji na ka anyị si ga cheta ndị anya ụfụ na anyị ahụbe ha sinsi na anyị na-eme isi ha nke a na-akpọ UD ụlọ amago na o nwetago ọrụ ọhụrụ ọ da-anọzi na TikTok na ihe so onye chọzi ịgbagote ya gbagote udo dị ka anyị kpara nkata ka anyị lekwa anya ha echi mana Sawit ga-akọwara anyị. Uzuzu, never bring anybody up. Abeg, talk about the Dubai and the America. Dubai. I don't know anything. Say we can talk about it. I don't know. But you talk about this afternoon, Buzuzu. I don't know anything. Buzuzu, you still talk about the America may go Italy on. Talk and give us evidence. No, I don't know anything about all these true stories. Yeah, Buzuzu, in at once. Buzuzu, that's why they change maths. I even talk about that too. Say they give me a headline, they don't give me details for that Dubai own. But okay, how you cut it? Buzuzu, more do one. How you cut it? No, say the boy carry am now back pretty for Okporuzo. That be the headline now because I asked them whether the pitch camera that there. Any video there, they say yes. At the headline, they don't really give me details. I don't even know them. Oh, yeah, tell me the person name now. I don't know them. You don't really tell me. I mean them. I don't agree tell you. I mean you don't agree talk am. They don't really tell me. Just for everywhere. Oh. Anywhere where you get, give me now. I not get. This if you're full everywhere. The girl will come tell us about Chigemezu. Okay, now that Chigemezu, we'll go talk now. We'll go call the girl, come. That one for sure. Chigemezu. We'll go talk Chigemezu matter. No, this is I know for people don't they calm down now. Me too say very good make I calm down Abi. Calm down. We'll talk about this Dubai case. You do that. You know that ya hapụta ka abụọ asaga chọma ngwa ha niile pụtawa Pedro Steven Sawit ụmụasụgara nga akụpụrụ Gaddafi e get one person make you dey forget Buzuzu Ugo one. You know that one actually take one, I don't know. Now, very idiot man, very idiot man. I don't know, I'm not Dugo brother. That man no get sense, so. He said, don't give me almost 5 or something million to do giveaway. That one never give me 1 naira before. He said, don't give me 5 or something million. You know, you never got the map page before. Let me show you the map page. Don't think you do. Let's say give you 5 million. May even 1 million no they show for your body. Man, one local the same man. Very local person. And the day they listen to you. By the fire. When thought the fire. Thunder go fire. Amen. The time when they use me to catch cruise, it say I will just let them go like that. Na be Chigemezu bingi na bindi. Ochu for a reason. You know Chigemezu na Igbo Nigeria, you know. Na po. I know that time when they Romania they tell Adu say when Igbo Nigeria dey sinara nwoke, when Igbo Nigeria dey sinara nwoke, you know say na Igbo Nigeria be. Please add them tight. Only ways. They say the knock with 20,000 without condom. If you want to use condom now, 18,000 too.
30,000. Yeah. No. 15,000. It's only this one. Or 10,000. No, put 10,000 naira. Because condo protection now. You can't buy condo 200. Only, it don't be now. Understand? Now, I know for people where I say, make I come home up today. You know, say for weekend, I chop a lot of money. You see, I spend a lot of money. You get one of your shots, man, I like. If I call you, go give me. Which one? Stand up, man, show you. The one where we are now? I like her, where. I buy 2 now. Now 2 you buy, you give me 1 now. And the one at the back, I mentioned your dash. You don't? The yard go enter, me no enter. You go enter your dash. Really? I do not credit so. You enter, probably even again. Okay, brother. Na ihe ọ na-achị amechi ya nyash. I'm going to the Nash. You will the Nash. Iberibe. Yeah, but Zuzu they were kind of Nash they look. Papa, you will the Nash. I know. Nke ọ bụ biko. Tell me, you will the one good Nash. Onye Ashọluchi. I have all you before. Mba, mụ na Oluchi ahụ me before. Oh. But they have food now. Adị m aware. TikTok sef. Ozugo, no talk about my ass. Now, when I talk about topic, may they happen. I beg. It's not for children. So how was some children now? Ka ihe na-ewuzi na street of TikTok nke a na-asị ndị children now, yeah. ha ga-apịacha ọkụ abịa kọwa ndị TikTok. That is onwezi ihe a na-eme private nọ na TikTok nke a. Magani Dubai asị na ego na-ese na asị wetakwu more money. A na-ejizi boy ihe m na-ajụzi a na-ekidnapụzi amụ boy. Ịma kidnapper anyị ma before ndị na-eji egbe na-agagharị na street. Mana ugbu a enwezi kidnapper njichizie ọtọ jizie foonu ha na-agagharị na street of TikTok na-achọzi ụmụ nwoke ha ga-ekidnapụzi amụ ha. A na-ekidnapụzi amụ na-anarazi ha nsọ. Ọkwa onye nwere amụ ka a na-ekidnap amụ ya. Enwere m amụ a na-ekidnap. Nke a bụkwa ego. Ndị na-enye kamera na bank ego na asa. Agwa ndị ndị si ujikwu nke mmadụ abụọ ọzọ. Onye nke? Ọ dị ego. Na onwezi ha na-emezi dị private na mmadụ ga-agazi ikpu hacha ya ha abịa kọrọ ndị TikTok. Ihe na-akọ ndị TikTok ọ ndị TikTok jizere ha tọọchị ma a na-apịazi gị ọkụ. People ekpere ọgwụ dara gị ya ụdazọ ọ bịara gị ị ga-agba na ọbatara n'ọsọ. Papi Eze Saga, onye isi Saga, ịgbakazikwa abụzụzụ na onye ọgbara Saga. Jụọ ọnụ ya. Nke ọ gba last week na ịnụkwa aka ọnụ eje yesterday ka m na-watch the thing na ekwuru m da watch gị bịa nnọọ 2 weeks na nke ya bịala dị. Ị na-ene ọnụ papi ihe ọ na-ekwu ihe ọ na-ama. They don't do now. They don't make peace now. Why they bring the topic? I get network. No, you know, they know they talk about which one be say you don't do? Now me post am for TikTok. Why you no watch out come out eye? But still got why I go watch out come out? Now many they talk about now. Why you no focus on that? You they talk about. What you concern me and the name for?
What you concern you and Papi? Papi na saga. Okay. Now you can saga. No need very. If they call Papi is the saga, what you do call you? You are not putting a child. I'm a child of God. You are Bejiko saga now. What you do call you, uncle? I'm a child of God. Ope. Yeah, I'm Beji now. Person one I go keep. That means I go find and I be legal mistake. I go paramoto Tiaroba. Today. I swear, we are launching Tiaroba. Who be that, Papi? When the cookie name. Okay, I say I'm not all the broke. Saga see baby na baby broke. Na baby jizi wega give to Tiaroba today 2026 model. I swear, boy. Oh, Mazda Jeep. Mazda CX something. I swear, nah, prayer point legal means for the next 25 years. Happy baby. Happy baby, the 2026 years. I don't know you are broke. I don't know comment section. I'm broke. No problem. Happen to 500,000 million financial saga na CP baby broke. That's where. The guy who born on no, you have never seen she no now. Now chicken and watching this boy he book mad. People that People been getting 50,000 before. Oh, we get a call if you are in a maybe I had in a connection here before. I swear, man, emotional come matter. No, wow. Ihoma Alago. That guy was one of the most ungrateful people in the world. Idiot, very useless boy. Oh, yeah, madam, what I told you, again, I told you, oh, what I call me here for ordinary affair, ordinary. I want to call out for war. I want to call out what I told you, so that means. So you were supposed Oh, right. You were supposed he didn't want onye amekata tinye obere nri n'ọnụ afịa afụshi ọ ga na-ekwu ma gas ma ọsị a na ọsị hie daiz afịa afụchi bụzọzi dị right onye ahụ na daiz ọ suppose ịdị na-esi ọnwụ suppose ịdị na-ekwu ọnwụ ịfụnụgo nkịta akụrụ aka odo n'isi na-ekwu ọnwụ nkịta akụrụ aka odo ịma nwee nkịta ya akụ oburu ajụọ ngwa anyị mmago na-agbazi na-ebe ihe ọbụla ọ fụrụ ọ ga-ata ya at that moment. Buzuzu, you know say normally if woman get belle to wear shoe, they had her. You understand? Take a friend man call it big belly. I hate the wear. I'll go back there. That is a bad condition, oh. When I put the guy for when you're not the messenger, you see that condition where you talk to. When I'm like 4 bottles of beer, nice. 4 bottles. Only I'm Buzozo. If 1 bottle of star, man, which I'm here. I feel. Before I go try I can down like this or on wow. I mean, that is the only woman in chat.
legal means Masina the TPI all the time, and all the time when I put up call the Abasaga. What will put it? Apple TPI. I do go TPI. Papi, my name will not onto all the general in the midst of annual for people. Oh, if I want to short to me up on a supermarket the other day, so I to see come on to shape up for it and the Berobisha na side that a boot way you so. Now, here remember supermarket, and you will pay your phone antimo. Okay. Nanya, if they hide they where they belong, now look that kind of thing. Guys, I say will use and dump. Yeah, sit woman, call. I just now. Use and dump. That's because no feeling we're common enemy within Daniel for Omana, Yan use and dump, but might be a steady or woman matter. Or use and dump. They use a child dump boy and they move on. Well, I'm a puna, you always betray, big time betrayer. So, one way can trust here, dear. No, I'm a go because all the time I gonna babu saga. They will clap for him because at least we have a common enemy that moment. But aside from that, any important issue, another thing, I'm not a betrayer. A betrayer call. Legal mistake. Ababa betrayer now. Ababa betrayer. Betray your job. But go to just tell me one person you call you on a betrayer. Okay, what put a shot? Just one person. And what did he Ababa betrayer? Mania is Godfather. Mania is moderator. Yes, legal means Mbopota Eba na do kamba. Never put that chat in here does. Papi, yes, only the moderator. That in Buzuzumelia exposed him. Obuna here like that. He got the kind of person. I can feel no my own name. Even that is not who from that place. Kepani here maybe we got edge with 500,000. Ejimenke in a back. For 50,000, coach, you know, back against 500,000. Okay, 50,000. Okay, edge with 50,000. Okay, 50,000. It can be a go never take it. Assuming they can be a cave. It go never take it. When they call it the dear. Can we pay 10,000 to take it? So 10,000 is your problem. 10,000 kids you about the whole saga now calling your name in a call. That ego na kilo is when I was 10,000. Are you not foolish? The guy is useless. You want to go? He believe it. When you go to Nti, do put it in a corobish in a call. Maka 10,000. Because of what sorts of game, I say, we are now when you would take at least I'm with you and you get 10,000. So, crazy the need. Then about the saga, never to see on betray on feel on in betray people, on in a make people exposed. When somebody the P baby, I was talking to him the other day. Yeah, they got the P baby when you die, you go in a bakuya saga. Oh, they are called the 2 weeks, 3 weeks, you about get saga. She Sweden send real shoe. Naba. Yeah. If labor they go kubuzozo, come here, pile on ugu nolo. Then I buzuzu where issue one-on-one. Eto amuna buzuzu no na keta. Money where issue one-on-one kawaya bamo. I don't care. No wonder that the one about buzuzu saga and about buzuzu. Don't make me go that lane. I won't go that lane. You want me to come and expose you the things we did in private. I will not go that lane. You are pushing me to go that lane. Okay, buzuzu, that means we may hear private now. Only believe. He's a stupid boy. He's not a man, he's a boy. Oh, Nyagadal, family had to Lagos, no young wine, or not I believe it. Papi, just imagine somebody that was crying and me got Canada. My mother went to Canada because no one knows where to got Canada. When they came in Holy Canada. My mother went to Canada.
Or your mother, and when a lot of people who their mother, their sisters who never travel on Naga, Nabata, Igamea. At least my close friend now, 1 year wine and me travel. But something I got put on TikTok or social media on my mother may travel to Canada, my sister, my mother may travel to Canada. And I if you don't know, so your mother or your family in Canada, which means you need to be bitter for your mother. Because it is bitter. If you're not bitter, they will move because you are not advertising it. You know? And with our secret billionaires and millionaires, a mama, very useless boy. Wow. Diego. Buzuzu ahụ ebe ị na-egosi ebe Steve na-ewepụ akwa ya na live stream. Buzuzu bụ going to akụnne. Steve ọgba na ọtọ na live stream before. I'm going to go to the left and direct. So ihe ọ na-ewepụta amụ ọwụ sọsọ na private WhatsApp ka ọ na-eme ya na inbuild. Papi, they're getting 1 minute. Godfather, I'm not attacking you. Buzuzu is not there in FIFA now. Buzuzu is not there in FIFA. I'm not going to talk about the life stone. I'm not going to talk about the saga. You're talking. Aka Jacob about the national book. Nobody needs to know book on yara. Needs to know book on yara. Can they make the months week? Like I'm Sawara. Lamu bichon kamach tegi sakan ka waka chakanara. Bichon. Kone iti lambo bichon lambo mute. Buzuzu my heaven. Buzuzu my wonderful sister. P baby. Yes, a one on it. We send the request. Buzuzu okay, my Monday hammer. Buzuzu okay, my Monday hammer. Okay, Matiso, Godfather, okay, Matiso. When the I'm a Matiso of my, and when I show. To Quasiani, she legamis. Hey! Na, eu, orotomboco, legamist. Legamist, but the Sagasia, he be American duty. He be American. He be American duty. Go see my told because we don't want to be America must stay church, must stay church. If you America, they Jewish. People be the natural. People be only name Paco call Evolona or Evolona and Tabo. No. When I better have no damn Marcodianish. I couldn't be the Monday Hamanoa. Na 80 Monday Hamatinia Kesu next year. Because Kamama Meji, Matuka Suku another Monday Hamanini. Give it if you pictures it's there. Now, never it's my memory. Emerge Mamma Dimma. Buzuzu legami switch mam times 3 now. Okay. But play now. Mam times 3. What I can do. Mam times 3. If I can send the alligator, have it. I'll make it here. I'm not going to be that. It's anytime. See what baby do like that means with my children. Screenshot a career bestie. Hey, bestie. Joy. No, I'm going to go no. I'll shoot you another one.
Yeah, another one because Onumudi Panalega Mr. Man win in the saga. Or the local man. on how we are OJ win the saga. I couldn't anytime I wanna air and a cook a match up. British burger, give me my gift for you, I beg. British burger. Yam came 1,000 coins. See, you need delay my hair basage, me and Now, my this camera. I thought by Apataquad abrasion. So, any day, man, big tea on, or opening in the can tea on. Go. About Sagani in the can. Go for a limit to go. You can remember your mother, crop properly now, okay, and then the mud, and the mud. Oh, I'll see another one now because you come back with some screenshots. Yeah, but me are you? See another one because. I not get only that one that make me laugh. That make I put up. Oh, I'm not going to edit. Debelianya. Oh, can I use? I went to me on our life yesterday. Throughout last week, on up my mother. Senior to Ella, my mother. A very useless boy. Yes, you know, no, apota. I draw this in a basaga. If an old woman came as an egala, you got to go. Onye mutalonya toge came as an egala. How Keko si wesa ndo nanteke n'onwe gị nnọkọta na ntu anakọta asị na ngala nne mmadụ nne mmadụ ha o ji datin na asị because na asị na asa ga-enwe rules ikpe mkpọ nne gị o wee na-akpọ mma because na onwe value for the mother ọ na-eguru mmiri anya ụfụ anya ọkụ na mmiri anya travel ọ na-ewute ya maka nwanne ya nwoke emenwuolia visa ka ọ gaa Canada ọ chọrọ ịga Canada enweghị emenwuolia visa ọ na-afụ ya ụfụ ọ ka nọ Naijiria ha ka enyi o jezie Canada ka ọ ga-aha ọ ga-adị ka nwa Ada Young a na-achọ onye ga-anụ enwe onye ga-anụ stupid boy. The worst thing you know like this, in upon them mother, because the value of mother gonna upon them mother. The moderators way down. Yeah, no, way down. And they change the ice cream now, and they put a team in the big I say ice cream. Okay. I say ice cream. I made for the long bus where though. Let me wrap with it is well. That guy will easy off here. I got me, I saw Namuano na this computer, okay, and Udo. The dog and joy, all on our no maybe the marriage. I swear to God. I got me Biliana. We go Papa Bozozo, Emma, more than 18 madu Ianakula. Emma Babenji Bolmobo Ibu madu. This guy, Megaliano or Mobu Madon Wabala. Emma had my basakada first time. But she anket. Only use here to attack me or feel near all Mokuhania Bianket, the Nakula. So that day, Guinea Abidolu, Obidole Bagasaga, Nanke Steve, Sam Diadia. Ye bidone bozozo sia beba akwa ige begida akwa because that was opportunity ngesi bia because I'm not that time on a fear of so mga etili ose ko okpugbo ya mputagali ose
UD Johnson maybe empower because UD Johnson that he believe UD Johnson working keta. Emma UD Johnson they believe Emma a man trusts the loyalty of a poor man. Emilia Amamia Amelia one kozi odi aka say no will go small god na ezuzugare ojide mmadu ikwu okwu block ime omutu ne just since e ji na agbagi saga oji feel on ya no na anya ofu na ezuzugare. So when you say legal mistake say abelewa akwage the next thing follow a block piam block not from box so may desire somebody na block go when you be cause a memon block the send their request be again that way again can ku the bloated pig will legal mistake the name mutum so you did not na boss market onuku when say you did just say why would you make one like this or simple now may check a palm for come block or can block is here piam down on a box block my life is Steve when I see issues just because na legal means in a bakwa na possible so zafa more table my own saga with legal means it has here in 18 years in here go so a block you know so hunted in that in an eku mgbe ndị ahụ na-agbasaga na-emewe mamiri ikwu block oge ikwu emutu oge the same UD Johnson so na-ebegharị akwa na-ezuzugharị ache na ezigbo mmadụ that time aite na ezigbo mmadụ mana enweghị ezigbo mmadụ nọ n'ime ya because ihe onye nọ na-eme pretending now o feel na anọzi in a place nya na ndị mmadụ nwe ndị mmadụ nọ obido that same thing na ahụ na complain ị na-ekwu about ndị ahụ ibido mewi ya ibidozie na-eme ya mgbe anyị na-eme ya a na-afụta gị asị onye eziokwu ka ezie ka isi wee rụzie na ị na-emezi that thing your conscience enwezi conscience to remember that this thing or that thing na complain that thing na mmekwa the same thing na ọ dịkwa mma ị na-eme ya onye kwuo okwu block ya onye kwuo okwu ime utuo ya the only person na-eme that thing is also UD Johnson. Any life any annual person or moderator ikwu anu okwu piam onwe ka isi kwu ya afa piam so UD Johnson inwezi right inwe ka ikpozi afa ọkaligo onye a na-akpa afọ bụ egwu okwu ememmanguzi ya njaka because na ọ na-agbasaga ọ na-agbabuzo saga so then anybody putazili na agbabuzo saga becomes his enemy. Enweghị na-agbachite saga anọ m onwe ha anybody I did my own because Buzos once said mmadụ agbachitekwana m saga okwuru ya anaghị datin okwu ihe na-eme affect today Buzos iberibe ahụ Buzos that time mmadụ agbachitekwana m saga so mụ ada agbachite mmadụ saga ana m agala onwe m but imango bụ ebe m ga-aga or how to talk ma because na ị na-eme something ịchọ ka m bido mebi ya ntu ahụ isi eme ya no saga lute m zuzu ezuzu amụ na akọba ọnụ ọbụ na ọ ga-ete eke anyị nwonye a ga-akọ ọnụ ntu ọbụla m ga-esi na-akụ ya dị ọnụ m na-akụ ya na-aga ntu ọbụla ọ ga-esi kọ m ọkọlọ m gawa I don't care but you won't force me to do it. Maybe your thing, do your thing, do your shit the way you want to do it. Don't force me into it. Go. Once you are not talking, I want to okay, neighbor, UD Johnson, na afụta gas an enemy, or nature an intruder. No, Kebia, you defend the Bozos. Why should I be defending Bozos? Bozos will be a jabone. Oh, Bozos are buying a go before. Kogonam card. Can you defend the app? Bozos will never something night. Defend them. I'm not never in there with an Akea. I need money.
I'm needing ego. I can't Libya not powerful. So why should I be defending Bozo just like that? And I'm all but UD Johnson is those things are only a complaining. They make a that time. Those things in your name. So, on our support is illegal mistake. Because the legal mistake, you know, if you're a legal mistake in a Babazo saga. But yeah, name, I thought the legal mistake, you know, use and dump. Your dustbin. With a halfway, or dustbin call. The earlier of game on here, the better for him. Than he did not manually. Everyone follow up with a phone and any he send their request if you're going to a boss, if you don't come in. You don't know about this person. And you have issue with this person. No, you don't have issue with this person. But you just want to belong. For single, actually, for so when he belong, go. Cover the insult near name. Isokona, Iman, then Abagoten, a boss who give contribution. Like I told you, Kelu, this is only Italy. Son of devil. See, every Okwane cookie got your own contribution. Or it here call in a cook. Anyway, some Okwage in all na comment section. Gelo. You listen. How you know about la yiku can you mean a cook? Oh, opening a canation because some Okwabasage. You keep quiet. You keep quiet. Listen. I get money in again to Danina. I find you no Okwa because he gave Kotoku. So, legal mistake for some guy. On our force, so we are called belong. Because only a name. Mama, no where. I told her way to Lua 20. It was a pony boy, I'm Tony Busef. I don't turn that guy to Dalute 45. Oh, big for nothing, horrible. Toyota camera, big for nothing. What will you buy? I'm not going steady. See, this app will end here. Money are gonna bully. Unless I'm not put us in Godfather, sorry. Now the end of the case. Mono no me here. Obo by eating Maggie, iti champua, Mbagen. But at the time in will be angry, I will come and spoil it for you. I will come and add salt, tea pepper, ose, obogi. Now, when like this, it will come no guy in Bewuku. That's my own job. As far as need to go at this app. Bitua maka in a feel no cruise, in a feeling in a bam saga, or in a piano where. Follow your own time. I will get a message of ma. Get jara. Name like I don't have conscience because that was exactly what you did to me. Anytime you are doing something to people, if you learn how a woman being, follow your turn blue here. So legal mistake will only use and all get Zuzunaga. If I call her no way. Okalona man on than to other. They won't come to quack. Baby, I know legal mistake to Baja today. Legal Baja more. Baby, I may be an app or Baja today. People, let's move on to me about one people inside the people came to that kind of motor. What is the 2026 model? People be more than Kina use to go to mechanic. Laws here. I was losing your People be more take send them at least. Can we let the name Mapandai in Nigeria? Mapaduana Nigeria. It's
mana a na-eche ụmụ nwoke nwere ike na-eji edozi ịma ị na-ekwu na ọ na-eli ka ọ yi dade edozisilie mana achọghịzi m ka m bata from Canada nsị biko njọ afọ ma ha ya ego ele anya ozugbo mụanya at least unu suppose ịdị na-enwekwa n'obi ebele ndụ a nọ na Libya na-ata afọ ọ dị gị mma ọ na-atọ gị ụtọ gote moto ozide echecha m stress 2026 nke m nọ n'ime ya mana oge m gote jara one ọrụ the same year ka m gori ọrụ 2024 ka m gori unu na-elikwa ego na this app biko baby kọwaa secret ya na ọnụ ya nwa adụwin na-enye chi ya ka unu na-enyekwa chi unu ka o nwee ife ọzọ chere baby nne ya nwa adụwin na-enye chi ya ka unu na-enye ka o nwee ife ọzọ na-akọwalụ m na ọ gwara m ma dị na-enye chi m nri 3 times in a day ka m ndị ọsọ n'ọnụ ụlọ chifo na otu sie n'inye chi m ma o ruo na-ehifie sie n'inye chi m olụkwa n'abalị sie n'inye chi m alịsa ama m ego aka na-adalụ m n'elu na biko moto bụkwa na ihe eji abrak ya necessity ọjọọ dịka nkịta ejiri fon na abrak ihe mmadụ niile necessity of life na-eje ọrụ kịta ọrịa ka m ga-eji je ọrụ ọrịa na-ebuga ebe m ji akpata ego ụzọ ịnọ na ligomis gbajara n'otu ya na nwunye ọ gbajara m nwunye ya asị ya na di ya esokwu a na-agba gị sagama nwunye ọ ga-anụ nwaanyị onye anụ ọrụ mgbe ọ bịa tipi ije ọgịnatị deti gen nga onye ọ na-akọ wee gbasakwadụ ndị ọ na-akọ ego na apọịntment nwa ebe 9 ọ bụrụ sagadịkwa bad bụzizi a na-agbasa ka kadamchi agba ọsọ 9 o'clock mgbe m abata m ọlụ mere ndị nwe m so ka mme ya ka nje bute moto a 9 o'clock ahụ so that mbata nlalụta obere ụlọ ụchụ litamis gbaa m ụchụ na otu ahụ mụ na agbachala obere saga ọ ga-eji na-eje ịbụrụ ga-esi na anwe m apọịntment ọsị mba nwoke apọịntment ya ji ya je ya ka itinye mkpu so njeja late bibebi ọ bụ na ịma mgbe ahụ gịnị a na-agbasa ga isi alụm laif m bịa otipụ ọsọ ọgbanaga ọ na isi alụm laif m bịa ọgbanaga madị m ma m na anytime ọ na ọ na-ezuzo isi alụm laif m bịa ọfụ ha na m ọ ma na onwego problem ọ na problem ya dị ụkwa na ọ ma na ọ dịgo 4 Godfather, you need no backup for Legomis. You need no backup. Oh, backup. Legomis is often couple. That's you know. You are gonna na-agwọkwụla nka. Papa P. Hey! Bụzụzụ biko gbanyụọ kamera. Gbanyụọ ya. Mutuo onwe gị okoko. Ọgụbago ịma na afịa ọgụba. Afịa ya rọpa. Emutugo mo. Ọ chọrọ 30 seconds. Omenkwu ume nkata. Ọwọlụkwa onwe. Agwa azụnata mana na ha adịghị ya ọ dagịrị na-ekwu na dewe ihe. Agwasa ha adịghị ya bido ya bịa na asa ha adịghị ya anara m mgbachazi ya onye ya bụ ya ị ga-ajụ ihe n'ahịa ya ama m ihe n'ahịa ya
Okwukwule na beginning of the cast again. Ndị kpọrọ ndị mepere ntu site n'iru ọdụ. Agwa na anyị mara ihe na-agba okwu mana I had to sleep, so I'm not assuming that Saga give me Saga. You will be good to know. How much did I have? I'm going to tell you this is not a chua. That's a even. You may see, what's the other recording if Stephen Okuna life? No, well, people play against you play now, Satan. No, Stephen to go on where I go. Baby, any okwu immigration ni onwere saga ebidokwa again. Ọ na-agbagwo obi. Immigration ga season of bidokwa ya wrong place ya everything. Ihe niile onye ahụ na-ebo ebubo, ihe niile onye ahụ na-ebo ebubo onye nwa na-eme ya. Ndị people can't tell you information. Kwa mmadụ ka ntị bugote. Nani afugo na. People sound like motor now. Mwana chaga chọrọ bụ ụzọ onye ko moto kwa ndị mmadụ na-gift ya. At least I'll go to common money gun, but upon at least I have the ball get Go to spend for extra money. Yes, now. I be people be one on you that my room. Bamba okay. One money gun, well, you and where Sapan the Muton now. Even people that go on the end in a region, look at that. Iya naruh. Yes, in the chief of them. Baca yang Because I want to take away alum life, I'm just getting unlike a master. Baca yang mau berenang, buzuzu, malas kita. Ụmụ ọgwụ agarala ọnụ asị senior patient were paracetamol mgbe ha nọ n'were nke gbara ọnụ tii n'ala. This is not clear. I'm going to go also. Onye chi kọwara gị ọfụma. Ọgama ha nye. So, na na-elezi ọgwụ Loki. Obidogo. Ngene. Ana m Makume. Ume ndị a pibe bụ onye chi nkọwarị ya. Onye chi nkọwarị ya. Ọzọ. Ya nọgo n'ime ha many months ebe a na pibe ga-agago holiday abụọ. Ịnọkwa m. Tabe. Ọzọ ọwụ na ọpụ ibe bi wepụta aka aga na di ya. Because he go na keta agolo me how many times he go London na UK. Machie nkite. I want how many times he go London na UK. Vacation kwa nka ko de go dey see akwa designers. If you go designers na rupi baby. If you go. Baby. Enwe 1 month holiday na July. Kem ji eme. People are going on now. And it's a little bit baby on. Manga UK na July Bapaga Germany. No one this now I could be $30,000. You know go like collect that one. America to Nigeria. Eba to Chinaka. Ya holiday. Oh no, I can't know one way can carry you when with a boss. At least if they are Arabu Amagola 2 times. Ego can make you the way men can not take a baby.
ụlọ onye na-awe ya nọ ndị gbara bọọsụ 300 a na-akọ nọnụ n'ahụ ma ị na-ego designers a na-akọ nọnụ n'ahụ ọgwụfọ ọbụla eji m ego ha o nwere lifestyle na-agụ m mana anụghị moni ịrepụtakwa mkpụrụ ole na ole kịta ị ga-atụchi eriri ozi a na-akụgheri ana ọgụ n'obodo ọgụ ị na-emekọta ndị mmadụ ọnụ ọ na-ebulu gị n'obi ị na-akọ ndị mmadụ ọ na-atọ gị ịkọta ndị mmadụ ebulu gị n'obi akọgbugo m ịkọmọna na ogologo gịnị ka ị ga-akọkwanụ mba na ọ na-ejebe onye kọọ gị kọkwuru ya dọsbara ebe na ọ bụrụ na ihe Steven kwuru ịghọta na saga ọ bụrụ na na bọọsụ ebe ọ na-ekwu ya ọ gbasaa nọ na ịnọzie mgbe ha bidokwa ya tụpụrụ bụ ọ no this is no from Sawite our aim is to bring down bozos aka ka ndị aji bịa mba ka nkekwa ukwu na ajị ka ogene ka nkekwa ike ọja n'ukwu gị ka ị ga-agbụkwado m otu ndị ochi ha ndị ngwọrọ ha jere kpọta ọsọsọ bi ha mere na m teta isi agbalie m na bụzozo nke data Daniel fuck up honestly that is the only thing I said. No matter what, that guy has supposed they put up so that thing. You know. Yeah, I'll mess it up. I don't know if it's the guy you or change it alpha. Oh, one of that brag and then tell me I go back bozos. I'll pop up my people in bar. I don't agree. I don't go people bozos. Wow. Wow. Oh my God. Oh, poor man with pride. Can't get with the pride. Yeah, just foolish. You believe it because when you go to the video and I'll say, I'm married, I give away. Oh, my feeling, come help where I go the shop. So, only now, they will be from the now. At least you can. Mazda 2026, according to Akunne. Oh, Mazda 2026. Mazda CX-50. Man, Mazda can like in your mama times you have like I don't know. Yeah, how many times you go Mazda? Nissan, Mazda. No problem. Ngana Mazda gbara akwụkwọ. Mana Mazda siri ike o, and catalyst ya na-agbasi ike o. Mazda adịghị enwe code, ọ dịghị enwecha code na catalyst, mana catalyst ya na-ama mma ọfụma. So Mazda dị ezigbo mma. Mazda dị almost the same thing with Toyota. Anwụ. People be gawa golo. Yes. Are they leave fuel? No. Mazda, are they leave fuel? At all. Mazda, are they leave fuel? British burger. Mata dem ma. O si kulike. Na bozo. Bakala chakwa maka o. Odera Chagaka. British burger na comment section. Oge mgbe na-agbasaga na ihe ahụ mgbe ị na-ekele akụ mgbe apụ ọda anyị niile na-ekwu
Mba nke anọ bụ nke m gote moto m one small lion, one baby lion. This was ịlachọzi ndị mmadụ aka rụpụ mụ. Enokwa m, a na-ayọ. Bozo ụzọ a na-ayọ. Mgbọdọ osu ebekwa ebe agbakpanye onwe ya n'aka, ọ lachakwa m aka, ma agba m onye ọhụụ. A na-ayọ. Ọ lachọzi aka rụpụ mụ. Ijiri aka iji anya old moto ya enya brand new moto enwe accident. Ọkwa ime na ofu mkpụrụ tọn ya eme ọgago. Mkpụrụ tọn ya eme ọgago. So ihe eji nwayọ wee na-atọ n'ife nwa. Mgbe moto ọfụ na-atọ ụtọ. Ihe ọfụ ji na ọwụsọ moto ọfụ. Ọ na-atọ ụtọ. Ihe ọfụ niile na-atọ ụtọ, mgbe ahụ anyị na-agbakọta. Ife ọfụ niile na-atọ ụtọ. Ọ na-adịcha izi. Everything na-agasịrị welele. Mana anyakwa moto nke ọzọ ahụ, moto ngote 2024 ngote 0 mileage. Ka m lere ya eme mamịrị mileage nya ya moto under 2 years and 37,000. Ọ ka dị new na moto aka o brand new. 37,000 ọ ka o brand new. Even 37,000 ka o brand new nyabeghị ya anya. Ka o brand new. Ebe ị ga-ama na anyago moto ebe ọ na-akụ 500. Anyachago alụgha njin bugharịa ọ na Naịjirịa ka ya afụ echenji enjin. Onye a bụ lifestyle ụmụ nwoke. Ọ bụrụkwa mmụọ ji nwa. Chineke. Ebupụ njin Ndị mekanik ozi nwa with Zara. Ama m nyaa na tata because ọnya ka m jere okwu a mesi everything. So nsisi afọ ya ka m bịa buruzie ya tata. Ama m stress mụ na Zara ga nyaa. Ibe ama m ka m ga-adị ebe a ga-agba m lion. Isi ga-azakwa m dadị. Amakwa m ka isi ga-azakwa m mbọsi. Scorpio, ọ na nke ị ka music a na-apụ ka nke m? Not from my side, no. Not playing anything here. Ọ dịkwa nke m. Ọ dịkwa ka nke m. Ị na-akpọ egwu na? Ọ gịnwa P baby. Mbebe ahụ gịnwa. Ka ekwe n'ebe dị egwu si apụta na from moto ka ụtụzụ ọ dị ka ijeje sa anwụrụ ka ọ gịnị. Anwụrụ kwa. Amanụ m nke nọkọta onye na-eme nọkọta ime otu nọkọta ka imekwa onwe ama otu. M kwutere ude n'ọma amụrụ. So bụza ka ị ka gị na legal means si wee wụ friend iji wee na-esendere ya something from Sweden. Why? How? Ọwụwa m friend ịmara ọba emere ihe udo ka mma. Ma ndị udo ka mma mere ya n'onwe ha onye ọ bụla. Ọ dagakwa anyị niile maka imebi so gbatara ọsọ enyemaka. Mmadụ m na oge nwere ajenda. Ọ bụkwa onye ọwụ before. Iji ehuma mbi. Na mụ na gị na-emekọ ihe na-ekwu okwu m na-ege ihe niile ị na-ekwu. Ụmụ m nọ na-asị m na ọ bụrụ na ọ bara udo ka mma na ọ kara igbu ha egbu na ha nwere ọkụchụpụ ya n'oge ntị ya. Before nkọ. Akụkọ na udo ka mma na ha bupụrụ out of TikTok na-emelezi their thing. Assuming na this man nọ with them up till now. Ọ kara castigo. Ma Chukwu mere ha ọgọ ọ na ha ji n'oge chụpụ dị onukwu. Izigbo ga udo dị nwanne ka ka m wee too
na British burger nọkwa British just level 3 level ka o ji wee karịa m. Ọ gabere ọhụrụ ebe ahụ. Enwere ebe nọ somebody na-asị ihe ahụ maybe na ọ bụ my backup account nchi ọchị. Mgbe m bido TikTok ọwụ na this same account ka m ka na-eyuzi makwa level nkara ịnọgo. Agwa sị level nkara. Agwa sị eji madam onye eji. Ebụrụ ka aka ya ọkwa onye ị na-epromote nne gị na-achụ gị. Promote me, when them promote me, Kabi ga-adọ ya jụgasị ya ajụjụ when promote me, ndị na-agba ịsada ji achị agba ịsada. Mana eji Igbo wee tiri na public okwu sịrị. Nwaanyị zuzu ịmakwa nwaanyị ji dị that woman ọ gbagote na the woman gbagote na nke mama imige today machine lord nwaanyị ji ezigbo ego nwaanyị gbagote na view nọ na nke immigration 1000 I swear to God 1000 views a na-ekwudi okwu the woman gbagote wee kwukwa na onwekwa onye ọzọ emere invite so ka ogene a lot of people ndị so na-enye the woman aka gbasaga. The woman nwere a lot of allegation na ebu dies cases now. Abada mpụta abada ụkwa grace of God because number one onye nye na ya na-eme ihe eji ego karịa ya ọ ga-apịgbu ya ọ ga-apịgbu ya and ihe mere abada nwere pride bụzi abada mesi ndị mmadụ ike forget ya abada mesi ndị mmadụ ike ọ bịa nwee pride n'elu ya ọtago o nwekwa pride n'elu na o mesi ndị mmadụ o nwee pride ọgwa na anụ m na a na-ekwu amamihe a na-eme ojeje go moto pụta na-eme giveaway oge moto na-eme giveaway ife ewe anwụrụ ya ya ji ọchị lụwa nwere obi aṅụrị na prison onwe ya ọ nọ 2 years or 3 years 4 years ya pụta ya nwee ka esi kụ ya beli na ọkwụ 1 year. Imagine ịma mgbe udene badi ya if not for all these people ife dịka Sowore them people a na-eme wegide wee release ya obido zuzokwa ịma udere kọchatụrụ ya dị ya with ịmakọ na somebody ama na-help Nigerian government mana ọ lachatụrụ ya dị ya with bragging ya ijele ọ lachatụrụ ya nụ na ọgwụ ebe a ọ lachara ya ọfụma with bragging ana ịma na ndị nọọtụ ọ na-alụ ndị nọọtụ ọlụ mana ọ lachatụrụ ya wee chegizie na ọwụla abada anụ m na o buchara ala udo obubo bụrụ and this woman oboro oba ada agbasaga wete ịma the worst thing ga-eme gị na ijeje kote onye na-ada agbasaga because na a friend of person ị na-agbasaga ka oyi ya na the saga gbabịa wee bobi ya allegation ọ bụ na onye ahụ reply gị gbabakwa ọ ka mma na mmadụ na-reply gị kpọọ gị iyi anytime ọ na ị na-akpọ mmadụ afọ onye agba gị nkịtị okwu gbaba kpọọ onye ahụ na fonu si ya biko gbaghara it's better for you ọkụ inwe ịghọta ndị na-ekwu bụzọzụ kpọọ onye a na fonu ịkpọcha onye ahụ afa onye ahụ emepe m gba gị nkịtị o mepeela ife okwu udo okwu gị gbaba jee yi onye a biko si agbaalụ no mistake na impact na eme adị na ezigbo mmadụ ka ọ bụ n'imeta ịchọpụta gị eziokwu na onwe ihe o mere because mmemi na aga ịzafa mmemi na aga is not far. Nigerian gọọmenti polisi chi ịlụ ọrụ a ga-alụ ọrụ overnight trace enwetaghị ebe ị nọ enwetaghị ebe ị nọ ozigbo eburu gị ozigbo ọlasị bụ na ha chọghị ịlụ ọrụ ọnya ka ị ga-afụ a na-eme
agwa abada si ala abada na akala ogo go ofu aka ọ ga-ekweti ya because no nwere people na-esi ya don't worry nothing will happen ife mmadụ dịka ijele ese okwu olesikwa mọ last mana nke anyị emere na ha sịrị okwu ese okwu ese okwu that time other word will just this thing ha mechara ọ dịka ha mere ya nọ dịka prank you know. Which a lot of people now but don't mind them. It is. A lot of people at the badali ego ha. One only me herself Ghana no so abadog. Mpana nwebe ogwu ya I agwa ogwu enwebe ogwu ya erudewe. Ogwu ga na ede na onye jiri afọ. Onye enwe anything. Ogwu na anọchi ọgwụ agaghị anọchi ya asịkwa m you are not updated nna m ask me update me abeg come up bugo into ya ka ọ bịa mee m update asị m bụzụ ka ihe ngwa gị sị gị na ọ bụ na nke ikpeazụ adamama mana mgbe ahụ ese okwu because after that first time ahụ ekwuru emechara m fụ ha na-agba na life na ha chere m na ijele ha chere na anyị na-ese okwu I saw them but ịgba ana m eti iche ahụ na ife gbasara abada ahụ ntu esi emebi ya ọkwa ntu ekwutere okwu ya nkwuchalụkwu ya efesikwa m my business olili ego m fine onye ohi go fine ekpere maka ọ fine but that doesn't mean that m ga-ewelu all my energy all my energy anụmenye abada but that go useless so it is important to me. Bụza na ọ ga-adị n'echi niile na nwa na-akụ gị akụ ụzọkwa nwa na-akụ na esi onye na-akụ kefishi mara how my time now 8 minutes to 1 gbam how my time now 8 minutes to 1 ịma time anyị nwa nọ steady ọ dị change nke unu nwa na-echange sometimes unu na Nigeria enwe the same time sometimes anyị na unu enwe Gabakwa winter now. Nke a dey change, nke anyị nọ steady. I know always 1 hour ahead of Nigeria. Anytime nkunu na Nigeria makọ, anyị nwa nọ 1 hour ahead of you people. Anytime anyị nọ unu makọ, na dozie 1 hour ahead of Nigeria. Pụzakachifo. When come on and the na ọ ga-adị n'echi. Bụzụ bụ tribe na ọwụkwa lion na-egba m one day ka ọ dịkwa ka a na-eme. Bụzụ cheka ịkpa nkata na. Bụzụ Bixin na-ege ego moderator ma irie moderator. Ọ nkarị bagodu ma ọ na maka na ịkarị ikwuo. Ka ọ dị n'echi biko echi na ka ịkpa ya. Ke time. Dị ka ịkpa nkata. Mepere jos ebe m ga-akpa ya ka mụ alakpuo gị. Nwa nkachafu. Mana ewe n'ọrụ aka enwere ike ịnọgide esi ka ibi tupu ebere. Mụ MD of myself or go on my own. Ana m anọ na chọp ala. Mma onye ma na ọtụtụ ihe ike itetere isi ka ihe tupu ebere. Ihe m ji ekunye 8:30. Ala m ga-egbu 8:30. Sometimes ana m ekunye after 9. 8:30 bụ 30 minutes already. Ala m ga-egbu 8:30 dots. O nwere ike igbugide olute 9:30. Wee jee ntụtụgharịzi ahụ ka fọsụzi onwe m kunye.
Okay, na my shop dey every day 10 or after 10. Ọbaka kọsọma jaja. Mbọsọ kọsọma bịa mmegbu onwe m at my age abụbeghị m billionaire nke m iji taa afọ na shop ka m meji billionaire. The funny thing na inwe ike bụzụ ụzọ inwe ike ịpụ early ịpụ early. Ị ga-anọ from that time iji wee pụọ till maybe something like 1 or 2 before efu the thing ibido customer abịawa. And inwe ike na akịta just ịpụọ late ozugbo ị na-erute inwe ike ịdị busy till na ime nwere chance. So time ahụ just nlahụcha ụlọ ọfụma because after I'm out na Lagos for complete how many years? So I don't want to suffer that kind of sufferness. Nje by 4 a.m., 4:30, 5. Mmechukwa nne-elu ya dị ife dịka after 12, 11:30. And mgbe ha like ma akpụ wee. Mmechizie that time, 11:30. I told him ofu drive or banye ofu one restaurant. Where no apple by that time. Kebi mba. Maza. And we could no chapo that kind 11:30. From that place in the lab, when we na lazola na steering nana. Nah, brothers, here we go, mother taga fu. And all la na steering. I swear. Yeah, men go gi. Alahụla na steering na ịna-ala anya kwa moto. Then nlụta n'ihu ya dị kwanye dị moto like this. Ị na-abata n'ime ụlọ gị ọ dị ka onye akụgburu that is akụjisigo your bones. Ị nweghị option. No, ị ga-alahụ dịka a ga-asị onye na-ama nlahụ ọzọ the next day. And that 4 a.m. or 4:30 again, ụlọ mgbe ala ma kụọ tatatata iwe kunye again. Ọ ga-akụkwa ịmago nye some minutes. It force wako your body again to wake up. Iwe bido mgbe mmekwa the thing ti chiefo iwe si ntu a wee nọgidokwa ti the next maybe next morning. Because around 12, sometimes after 12, maybe like mba ma ga n'ọlụ na VI. Sometimes anyway, bido na-Eko hotel, nagido hold up. Enya anko Eko hotel, nagido finish your third mainland bridge. Ilute ni ya n'Oworo. Ibanye nke Kelafia Anthony. Inyagidi ya o, ifinish ya Anthony. Iputa n'Oshodi. From Sele, ibanye another hold up o nyagidia ti Sele ilute Sele Ogoda ilute Maitu ifesi another hold up going to Alakeja. That is it. Anyagido moti na ike nyamoto akwuke. That is when you know that nyamoto awo pleasure or enjoyment. Nyamoto Lagos awo n'ebe a. Awo my mind now. Awo for play. Awo something you guys see na mmemme enjoy again. Ị na-asị moto na Lagos ma na moto ịnya moto ahụ nnukwu ahụ ịnyachazi ya like that ahụ akụjisie gị you know. I suffered ata m ezigbo asụ adịmata mụnwa na try inye onwe m rest now pụta early morning na adagagharị ngwa mbụza kachifo ndo dị ka ọ dị chimpa make everybody just although I would go victory akita why you go lie why you go uniform because maybe I joy just complain so computer na app put ebe echi to go police ayi bido kwa ebe kwụsị so your friend ihe na gwa gị ebo please o kekwa aju n'ume because it's about to start oye bido and this time around it can be bloodier than before. But no, I don't consider someone with the case of an ayafu losing cabada.
ebe enwere go mommy ọ na was ọnụ nwa no now so biko kwe onye makwara ihe dị ya mma ya mekwa gịnị ya bakpukwa one thing about me be say ihe ijikwa anya gị wee mee wetin they don't advise you now you no wan hear wetin you use your eye do you can never catch me coming to do justice for anybody or say oppression lie because some people go happy and for the sincerely on Monday last week I've been happy and even today say for it's as if that my happiness doubled. Yes, call me a bad person, but I'm happy. Yeah. Ndị na onye ọbụla nwere obiọma karịa m today mara sị na your life don spoil. Mara sị na your life enwe obiọma kpara m kpakarịa gị mara na ndụ gị agwụla. Amaka m ihe na-eme ego amaka m ihe na-eme no anya ọzọpụtakwa na nke chokomilo naanị ihe nwa na-ada ego a na-aba look at I'm not thank God from God mbara nke God who the latest Jesus say wow chukwu ka ọlụ ọma gị Ma ewe ngwere isi wee mụọ ya amụọ na ya bụ ebuka ebe ndị akara isi wee debe okwu wee mụọ ya ama amụọ m na ọ baa na prison amaghị m na ịgwa gị eziokwu ama m na ọ baa na anọ m n'arọ yesterday hụ abada nga ọ dị ọdụ ka ndị ụmụnna na ndị ada agbakọrọ ụmụnna na-asị kụwanụ ya like ụmụada na-akọ abada n'ara ahụ dọkasha ya efe gbaa ya ụtọ you understand ya na-agba na-akụ ya n'ara so anyị nọrọ ebe anyị nọ na-achị niile ha na-achị si ma mmadụ ịgba ụtọ n'ara wụ disgrace you understand so datin m hụ ya bịa tute na-asị ke ọkwa ngịnị so enweghị m jidete mkpọrọ so ozi mgbe m bataziri ha nazi ekwu ya na ọ baa na prison Brother, I'm saying, lekekwe nrọ m rụrụ, you understand? So they were more surprised. I'm so thankful, God. At the end of the day, I give glory to God, though, because ọbụna mere onwe advice baa n'ime ọbụna ọ pụtabara ka ọ bịa disgrace ya Chinemere na play with us ọbụna ọ nọkọtara were anya ọmụ ya wee bịa do you know what is God's wife? That's nwunye Chukwu Almighty God idediera ntị na biko na mpịa nnechere ka Chineke ma gwara asị ya ọ bụ ha nwere ike ifuna na ọ bụ ha nwere isi ewo wee baa n'ọfịa wee jụọ sị ọ bụ onye gwọrọ ya gwegwegwe ọ bụ ihe bịara n'onwe ruru chi gị abada dị ime nkịrịnka ọgọ dị ndụ yo what a beautiful day to be alive. Why ndị nwụrụ anwụ amadị ihe na-aga on, you know? The Bible said that even the evil fools grow old. Olue na nke abada o buru ya n'isi ya na ndị disciple ya ndị ịmana ọ dịka ọ dị kpọwa dịka ọ dị ego right adị m eme ihe emotion na ndụ m anwa ịbịakwute m now ị na-ayọ m ihe na-ebe akwa I feel like you want to trick me, you want to deceive me. So I don't move with emotions, right? So every action in this world will have consequences. So you bear the consequence of your action. Echero maka ụmụ gị, echero maka afa gị, echero maka ebe ị na-anụ dị. Ị na-eme mmadụ na ihe emenwu ihe na ị ga-ekwu ihe. That's why ị na-ekwu okwu mind ihe ị na-ekwu. Ọ bụrụ ịmapụta ị na-akọ shit enwere ndị nọ na observe enwere observers nwee talkatives nwee talk and do people you know o depend the category fall on. Let me tell you people ihe this lady chere na this case ga ọ bụrụzi aka ọ bụ when you tell someone to go and do their worst ha ga-eme gị ihe ekwete na ọ na-eme. Don't ever use that word no matter what. Don't use that word. Let me tell you, back here up. Because one thing I know about this life is that don't ever follow someone that has nothing to lose. They have a lot to lose. That's why I had you wear one up here.
She doesn't even trust all these people who now shout online. Hey, what up, visitor? Did you even go to visit her? She wouldn't even let you because she doesn't even rate you. You know? Oh, mad is from poor home, name no see from rich home. Ibun keren kam mad. Ibakwe na-eme na ihe na-ebuchasị enwere ihe igbo ekwu ga-enwere ihe ọ bụ. You nobody. You nwere identity. You know? So, ihe a na-eme nọ tata, I'm so glad. Ọ kụzikwuru mmụọ na onwe m ihe, o nwere ike ihe emeri ihe. Nne adịkwa m sorry n'ihe a m na-ego ewekwa nna adịkwa m sorry ngwa ka anyị ga-esi wee mee ihe a. But no, ị chọrọ ịbụ ndide ekwe now ha kwagidego gị na ọkwa ikwetego. I have been in this movement from the very first day to the finally my happiness bụ na ọ kwetara na ọ na-eme. Ofu onye ada akarị ọra. You know how many people they are against you? Your attitude, your arrogance, your rude. Inwe pride. Mother ya sịsịkwa gị nne, get how far? Inwe pride too much. Onye ọbụla na-ekworo ka akụzieri ya, inwe fault because no man is an island. Anyị akụziriri gị ihe. Ị nwere ike ilu na ị nwere ike ịdị na-eme masters gị rute ebe ị na-eme masters gị ịfụ na obere nwa sef ịtọrọ atọ na-akụziri gị ihe. You nwere a choice. You have to sit your ass down. Ị nwere ihe ịbịa ya mụrụ nwa. So ihe anụnwa na-eme na ọ bụ na ọ kụzi ọkwara gị ihe amarọkwa m ihe ọ ya akụziri gị maka ndị otu ndị ọzọ nọkwanụ na ya na-akpa aja agwa makwanụ na iku na-ejugokwa oleskwabe na on a straight line then you're safe. Onye ọbụla kwụwa aka ihe ọtọ gị na mmadụ na-eme ihe the plain the open wepụ aghụghọ adịna kọni don't be too smart. Ọ bụrụ ihe niile ka a na-adịrị smart. Sometimes calm down. Calm down. Now if you get able to I'm so happy. If you are not happy, are you sabi? I don't go chill now. If you know they happy, I'm not be do you now. I didn't have any emotion now. I can just unu beba akwa mgba no na arụ unu. Emekọkwa n'ihe wito onye na-amaghị ihe. Onye na-adịrị intelligent, onye na-adịrị lead, ndị na-read room. Emekọkwa n'ihe with doubt. If onye ọbụla na-enwere anything to lose, anwakwana anwa mekọ ihe with that person. Because ị ga-lose chacha si onwe gị ọnwụ kere ebe losing for ka lose ya. Onye ọbụla nye onwe ha advice imejọ mmadụ si onye a sorry onye ahụ onwe dị ihe ọ ya ewepụ gị na ọ bụ ịdị very very free na-agala onwe gị mana ị bịakwara aka i play smart you are nobody better than onwe ndị bụ na ha devote go onwe ha na ha ga na-etinye onye ọbụla on a straight line. Ọ mmadụ nwe ogodo ewu na-ata ada eje ụnyaahụ eje you fuck around you find out, you know. You fuck around you find out onye ọbụla ị na-ekwe a ga-ebe ndị gị. You must be teachable. And you don't practice what you preach because I mean ke ka ndị mmadụ si ege onye ntị and oh Jesus, Lord have mercy. At least ewegoli aset example ndị ọzọ unu chọkwa ịmalụ iwu na amalụ unu achọrọkwa ịmalụ nke a gbasara unu maka ndị na-ebe akwa onye becha anya na-abịa jezu ike kezi ka esi ekwu ya to forgive 40 million iweta dị ego is woman to forgive 40 million. Gbam ịmara ha wụ ọfa nkịta mma ha anọghị ya ụmụ ọfan weta na ego ka mụ unu wee pụta ọ pụtakwa ka ọ jekwaje zaa ụgbọ ọzọ because ọ dịlele ka afịa nkịrịnka agwa ya na-esi isi ebe ọbụla ọ bata ihe ọbụla ọ metụ na-akpọnwụ ihe ọbụla ọ metụ if she comes in contact with you you die. Ihe ọbụla ọ bịara across na-akpọnwụ, you know. Ọ na-analụ gị ndụ gị kpọnwụọ ya
onye mere onye ọbụla na-agba n'ọsọ. Who wants to get go try death your way? The filthy man. This is from a poor home and then I come mad on. I can't decode the DSTV. You know? I'm so glad that everything onye ọbụla na-ewezikwa iwe nna iruwe jee makwa transformer na ọdịle na Mbu street. Or ifu ka tipa na-aga ịgbara ọsọ jee makwa tipa na-aga ọ pịagbuo gị. That's all I have to say. Onye ọzọ nwere ike ikwu gaa n'iru mana adịkwa m happy o. onye ọzọ kwụjụ ka ṅụọ mmiri. Oh my God. What's that? What happened? Nothing. It's me. I am Soso. It's me. one thing ọgbatịa n'abalị ụnyaahụ. Ofu ofu ihe ka ọ gbatịa si edokwere izu ike. Shut up, Abadapidia. You were struggling for a life. Abadapidia, unu ya chọ ndị osochie ewu ọcha ya jide ọna kata onye eze ọ dịghị ekwukwa bezo okwu bikọz ọ kata onye eze abada egbu ọmụ ka ya bụkwala m aka na mba nne ya nne nwanne mmiri o ọ n'isi a na-awa gị efedezi ekwekwe eje ṅụọ ọgwụ kozi eje taa aka ilu mgbe ya lacha tọtọ ọ bụ ihe mmadụ afụbe na distab mana at the end of the day nwoke ya na-emegbu ya na-enye mmadụ bụ correction. Nkiriko Ogorondo has been doing a lot. Or do they think that all those petitions we have been writing are not getting to the right bodies? Why are they asking for the count charges? Petition they think we are joking. You open up Bugatti police, do deal. I will go to don't you know? It's simple. So why are you asking for count charges? Go there or Julia. They think we are here to play. I want to make a statement, say petition Nina. I want to make a statement some months ago, say petition Nina and my Buriga, Naya Butegia, or one name. She has been picked. And she stayed in cell for 8 days. And now they moved her to boarding school. Yeah. So that is it. Biko na ọ nwere isi okwute ojisikala ụmụnna anyị akpụgokwere ya o anyị akpụgori ya ojisikala ụmụnna nke akakpụ nke ọzọ nwoke si anyị jee pụta abada You don't start to, you don't. Ha mekwa ngwa na ga-adịrọ
ya arụ mana nga na-agbalụ mmadụ olugo nga mara ya arụ kịta na-ebu ikorobịa olugo